the gift gave me courage to move on. That is why when I heard of this gathering, I have to take my men from Owerri to come here to render this particular song free of charge in remembrance of what he have been doing to people. And that song says, Iyomalili neme nowa, Olomanili na lo nowa, Iyomalilo mere nowa, Iyani lemenogwo, Olule, Oluyanile, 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 Ewo, Oluyanile, Ebube Chukwu ụzọ Ikemba Nnewi. Chetakwa ihe ọma na-eme, chetolo ọma na-alụ, chetozi ọma na-eje gị, ihe a niile agwụla taa. Ihe bụrụzi onye ọzọ n'elu ụwa nwanne m, ọ dị ka ebu mkpa akwụkwọ. Ụmụ onye kara obi, ndị kwunye kara obi, uche nwaanyị ọma hicha anya mmiri, ọlụ dị ga-agwụla taa. Echetara m ihe ọma na-emere m, echetara m obi ọma ya, Ebube Chukwu ụzọ mgbe m ji eme ọnụ, Ebube Chukwu ụzọ m ji eje mba, Managing Director CEO Capital Oyelala, Ọmụbata ngajụ oyi. Chetakwa ihe ọma ị na-eme, chetakwa ọlụ ọma ị na-alụ, chetakwa ihe ọma ị na-eme, ọlụ anyị niile mere ụgwọ. Ewo ọlụle ọlụ anyị niile, unu mepụ n'ọnụ gwọrọ m egwu a. Ewo ọlụ ya niile, Patrick Mokoma, Ifeanyi Chukwu. Ewo ọlụ anyị niile mere ụgwọ. Ije ụwa ọ dị mfe, unu afụla ije ụwa ọ dị mfe, ọ dịghị mfe, ije ụwa ọ dị mfe, onye jili ike nke onwe ya jije ụwa nwanne m, onye jili ike nke onwe ya jije ụwa nwanne m. The Lord said at the time of weeping we should praise him, when we are laughing we should praise him. And that's why I'm going to render this last song for us to be on our feet, to say, God, thank you to have given that privilege to live and made him part in the life of people. Chinekemka, Asimgeka, Chinekemka, Asimgeka. Onye bi n'igwe Chinemere m, onye dị ka Chinese ekpere m, ọ bụ onye ha yiri papa nke eluigwe, eze ebube nara ekele anyị, ọbara nke ntụ nkwubiri n'ọnụ ya. Chineke ọ bụ onye dị ka gị, biko uche kpọ gị ịza, ụmụ ya niile kpọtụnụ gị zanụ, anyị kpọọ ya n'ụtụtụ ọzaghị, anyị kpọọ ya n'abalị ọzaghị, ịbụ onye anaghị mmiri ọza, ịbụ onye n'ime nsogbu ọza. O Jehova nara ekele me, Asimgeka. God bless you. Thanks for checking out SYMFONI on YouTube. Please be sure to subscribe and like our videos for updates.